onyinye Ndi Isobo, Ndi Biko-Biko Isobo nyere ụmụ Igbo site n'aka Ndi Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation and the Unify Igbos Now nke na-eweta Igbo Aid. Ana m ekele unu Ndi Isobo, ana m ekele unu Ndi Biko-Biko, ana m ekele ụmụ Igbo ndị na-eweta si ọ ga-akọ na-akpa ụmụ Igbo nkwa niile kwere Ndi Isobo ndị Igbo ga-enyere anyị aka, Chukwu Igbo ga-enyere anyị aka ya emezuo ya. Ọ ga-agara anyị na mma, ọ ga-adịrị anyị na mma. Ihe na-ebe ahụ wụ ngwa okay. Unu a anyị hụcha ebe otu ndị ọtakashime unu ga-eseti kọmiti ga-enweta the list of ihe ga-anọ ebe ahụ then I send ya through Osmond. Osmond wụ ezigbote onye na-agba mbọ gbasara Isobo ya lụ onye anọ ebe onye awụ Osita ọ na-agba ihe awụ ndị ihe gbasara Isobo na-anụ ọkụ n'obi. So ile anya most of the things m na-eme na Ọtaka ya nwa anyị na-eme ya through him. So onwekwa ihe a ga-emewe for Ndi Biko-Biko anyị ga-eme ya through Osmond ka enwee ike ka ọrụ eke maka na ekere ọrụ eke na ihe awụkwanụ ndị na-arụ ọrụ with us na Unify Igbos Now ọ njem anyị na-aga na Unify Igbos Now wụ ihe nwetere na-epush the agenda for Igbo Aid. Ihe na-ewetara unu ihe ndị awụ Igbo Aid or a program anyị na-arụ ọrụ na ala Igbo. Ndị Igbo ga-enye aka dozie ala Igbo ebe awa ala Igbo n'agbanyeghị na ọ nọ na Cross River mana ọ wa ala Igbo. So ihe awụ ihe ndị Igbo ga-emenwuli ụmụnne ha maka na echi o nwekwara ihe ndị Igbo ga-achọ ka Ndi Isobo tiga aka mere ala Igbo. So we are one looking after each other. So thank God. So we will set that committee. I hụcha ya made the structural yawa we an engineer. So the building part of it just the quotation we will see it happen by the grace of God. Okay. Thank you. Thank you. Without being wasted much time, after showing you the area that you are going to lay the foundation of this rice mill, we may not have opportunity to invite you back here again. So we use this opportunity to tell you that the community has nothing to say, show appreciation than to give you something when you go. You slaughter it. Your wife, your children, as you come, will test it. So that's what we have for you. Wow. Hey, so start with thank you very much. Thank you. I'll be my quarter and cap. Juzimano. Ebe unu letara anya si na anyị ga-ewere ihe ana m ekele unu ana m ekele Ndi Biko-Biko Ndi Isobo niile then na-ekwukwe nkwa say on behalf of Ndi Igbo niile, on behalf of the Unify Igbos Now movement, and on behalf of Ndi Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation na-ewetara unu the Igbo Aid. Aga m donate, anyị na-donate unu 100,000 naira unu ka ejigodi also na the project I ga-donate 100,000 ihe unu ga-eme unu ga-enye anyị account anyị ejiri tii ya biko nu ihe ọma ga na-adị ihe ọma abatala n'ala ihe ọma abatala ebe a. Thank you Ndị Igbo nwe m Igbo ndị ọma ya ahụ ezigbote ebule ezigbote ebule jisi ejog ebule ka eji eme ikenga Ndị Igbo ihe ahụ onyinye ndị ọmana m mpi
onyinye ndị Isobo, ndị Biko-Biko Isobo nyere ụmụ Igbo site n'aka m, site n'aka ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation and the Unify Igbos Now nke na-eweta Igbo Aid. Ana m ekele unu ndị Isobo, ana m ekele unu ndị Biko-Biko, ana m ekele ụmụ Igbo ndị na-eweta si ọga akụkọ na-akpa ụmụ Igbo nkwa niile kwere ndị Isobo, ndị Igbo ga-enyere anyị aka, Chukwu Igbo ga-enyere anyị aka, ya emezuo ya. Ọ ga-agara anyị na mma, ọ ga-adịrị anyị na mma. Ka udo na-achị, ka udo chia n'ala Igbo, ka udo chikwa n'ala Isobo. Ise ise ise. Thank you. Okay, thank you.